nnukwu mmadụ n'ọkwụma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee n'eze eze adịghị adị eze anyị Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmanụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị oke erighị anyị fọntambaki ndị oche eri anyị fọntambaki fọdesi kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fara obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mgbe ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị ọtụtụ ọgbara ụmụ ọdịnala Igbo abịakwa n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ na soshal midia abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche ọ mụọ na-anọ n'isi n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba isiokwu anyị ji bịara ụbọchị tata bụ more you should know about first sons in every family. Ndị diọkpara ihe niile ị kwesịrị ịma gbasara nwa diọkpara ọ bụrụ na ịnwe nwa diọkpara gee ntị ma gee ntị nke ọma ihe ị na-aghaghị ime and what you must know gbasara ya ọfịs as nwa diọkpara agba nke ịbụa ọ bụrụ na ị gebụrụ part 1 emesije gị part 1 dị wee nwee ike chịkọ then nke ọzọ si bụ ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee anyị achịkọta gị wee chụọ aja dị iche iche wee nye entities of powers nọ na temple eji m n'aka na ndị niile sonye na ya bụ aja enwetago ihe onyonyo etu esi chịkọ ya yesterday. However, throughout ọnwa Mee aga m na-eje na temple na-agụrụ ha ọfọ ma ọmaka ga-emere ha ka bụ ofu ọ bụrụ na ị chọrọ iso na nke ọnwa June ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request email donation token to the account number chatzie m na WhatsApp ka m gwazie other details I need from you in order to book you. My WhatsApp number bụ 0805 7837672. I repeat 0805 7837672. Then can we get other details you need? Ka bụ ihe kwesịrị ịma ọkwa nke ọzọ dị mkpa bụ
echefuna na anyị na-agbasa ozi ọdịnala Igbo n'ụzọ dị iche iche na nsọtụ niile. Anyị ejikwu ihe onyonyo Nollywood movies anyị na-sponsọ welu na-akụziri ndị mmadụ ihe as part of evangelization. Let me tell you, if you watch our movies, you can find our movies is very different. The storylines are true life stories and all very different from here na one and Nollywood. Yes. So we have our movies and are sponsored by ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo. We are part of the Ugochi temple. Yes. Here now I'm a movie writer, a script writer, and I direct myself. Yes. Was upcoming people train some of our crew members. As we speak, I help you to go Epic Village, oraifite. I can tell you for this coming Saturday, I gave it okay. I shoot another movie, epic movie. Yes. The story is here in the 1950s. With the story. Then, I guess MSM may want to hear. My editor, the video, the village. I accept on my channel. Of all the show that watch our movies. Then on my YouTube channel, I watch movies. Ugochi tubelu movie productions. Ije banwa subscribe or click here on the bell so that ihe ọbụla I post, you can wiki nweta ka ị nweke na-adị updated. Ọ bụkwa na ị nwere radio television stations, actually they show our movie. Chat me so that we discuss. Our mission is to help people live better life. Then, because we need to tell the people the true stories. Makedoni alachara ọrịa ọgụrụ alacharịa. Ọ bụrụ na ndị ọdịnala na-akọwara steeti the fact etu ihe mere si wee mee, a ga-ebu anyị ji na aja. And ọnya ka anyị chọrọ ka anyị correct ya. Let the truth remain the truth. Then, nke ọzọ si bụ ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị dị very talented na art movie and they chọrọ ịbụ part of it, nkwere ike chat m na WhatsApp ma emezi announcement ọzọ. Nke ọzọ si bụ ọ bụrụ na na-eso na children of the temple ndị kụrụ mbamba na arụsị na temple ihe eji na nchewu, then chat ya m na WhatsApp, drop ọlụ m ya WhatsApp nọmba ka enwe ike add ya gị na group a ga-ekreti na ngwụcha ọnwa. A ga-esi na-enweta information, na-enweta updates. Echefukwara na our annual festival ya na stroke iri ji Ogbuefi Eze-Ana ga-abụ na 16th September. Ọ mgbe eji celebrate annual feast maka ihe eji na nchewu. Yes. Ọ bụrụ na ndị niile kụrụ mbamba amalụgo na annual feast bụ mgbe eji abịa achụ aja wee nye aja ekene to entities of power. Then ime ka mmalụ. Then that 16th of September ọ ga-abụ nnukwu mmemme na temple. Ọtụtụ ndị egwu dị iche iche ga-anụ ya live. Anyị ewebara ụdị mmemme a before, nke dị sie ga-abụ karịcha. Ka anyị gaba n'iru n'isiokwu ji wee bịa n'ụbọchị taa bụ kere ihe ị kwesịrị ịma dịka nwa diọkpara. Akọwago m ya na mbụ na part 1 wee sị gị na ọ bụrụ mmadụ mere gị nwa diọkpara na ijegoro na agba ochie enwere aja dị iche iche gị nwa bụ ya esi jegorogo akwụkwọ ndị ụka ọbịa na agba ochie, ị ga-afụ na diọkpara ọbụla na-ededicate to the temple. Diọkpara ọbụla onye abatakwara na aja ụfọdụ na-achụ asị na ọ bụ nwa izizi. Nwoke ọbụla bụ nwa izizi na-aga presented to the temple. You know why? Nwa izizi ọbụla, the womb opener ọbụla bụ nwoke na ngwuru ọbụla bụ eze bụrụ onye nchụaja. At the same time he's holding 2 offices. Yes. Onye ka nchọ ka nkọwalụ taa ma ọdịnala Igbo ka ịghọta ya. Diọkpara ọbụla nwere 2 key offices. Nke mbụ na diọkpara ọbụla bụ eze. Diọkpara ọbụla bụ onye nchụaja.
onye akpọrọ ọrụ ka diọkpara ọbụla bụ, mana ị maghị diọkpara ọbụla nọ na ngwurube nna ya nwere nnukwute high office. Ọnya bụ ọrụ anwa na ụtọrọ ụfọdụ amaghị, ka ụfọdụ nwere ike iji wee sị gị na ya amụtara ihe kpatara na ndị diọkpara adịghị enwe ego. Ị ga na-anụ ụdị okwu a. Ụfọdụ asị gị nwaanyị na ndị diọkpara adịghị enwekarị ego na ha na ọ dị ka asị na aka na-etichasị ha ma ọ na my brother, my sister. Nke bụ eziokwu bụ na ya ihe a ndị mmadụ na-eche abụchara ka o si dị. Yes, m na-emepeghị anya, let bandage fall. The truth of the matter bụ na diọkpara ọbụla bụ spiritual head of the family. Yes, eweziga nna kwadoja bụ the next person in rank bụ diọkpara. I remember when we were growing. My late father, o nwere ihe a na-agba ego ọkụkọ. That ego ọkụkọ wee gbuo ọkụkọ na family. My father ejiro that particular ego ọkụkọ egwu egwu. You can give anything away, but that one. But when I grown up, yes, mgbe m tolitegoro gụọ ihe eji mmadụ eme, gbaa ebrigo m onwe m kwụrụ n'ụkwụ m na-abụ, mana aka dọkwara family house as diọkpara. So one day, one Xmas, so I gburu ọkụkọ. So my father wasn't around, ọ nọrọ ya. So mana mgbe o ji bata, ọ bụrụ na anyị kesigo anụ ọkụkọ anwa, my mother weta m dị eke ọkụkọ, ntakwara onwe m ihe. Ọ bụrụ m mere onwe m eze, Chukwu na ndị afụrụ anya, ịghọtara ya. So mgbe tasịa dịtino, mesịa my father bata, etinyesiarị ya anụ nke ọtakwa. Mesịa after, I think later in the day, in the evening, ọjụbasi ekere eke ọkụkọ adị ya fụrụ ya na-aba. Ma mgbada wesị ya nna anyị bazina na ọnwa nwoke diọkpara ka etinyere ya. Ọ sị mata over. Pọlịpa atọ m ghọtara ya, okwu end ya, ịghọtara ya. Mana for any reason, ọ bụrụ na my mother enyere m ya, o nyerekwara my dad, then ọta ya o kwuru. So then ka nkọwala gị ntị. The problem why o ji dị ka ụfọdụ ndị diọkpara na-asọ ngọngọ, because of na most of them abara aka nri na aka ekpe. Mana mgbe emechitere ụfọdụ ime ha ebere, ka ha ga-esi makwana ma ọ bụrụ na enwere onye kụziri ha ihe niile abụ ihe ndị ụka mere anyị wee rie anyị front and back. Esokwara Igbo, mana akelego m my ancestors na-erisiala mmesịa mara. Mana aka mgbe ndị eriri rie front and back. Gị nwa nwa diọkpara gee ntị ma gee ntị nke ọma. Ịbụ onye nchụaja, gị nwa ji ọweziga nna gị, ọ gụnwa ji ọfọ data ezinụlọ. Gị nwa bụ the head. Gị nwa bụ the heir to the throne of your forefathers. Ọ gụnwa bụ onye bụ the heir to the throne of your forefathers. Ọ bụrụ na ka gwazie gị na a na-enwe obi, gịnị iwe obi? Obi iwe ebe ọnụkwụ ọbụla ma ọ bụ famili ọbụla si wee gbasaa. Eji m atụ na n'obi obodo ọbụla nwere ebe obi si wee gbasaa. Mgbe ka nkọwa alụghị ihe mara, ka m were be anyị wee maa atụ. Ihe njala nke ịdị be m wee maa atụ ka ị malụ na iji ghara isi na ihe a fairy tale, ka ị mara na o nwere ebe o mere life. Na history of my own town bụ Ezumere Oraifite. Na history akọwalụ the importance of diọkpara. Na my history of my own Ezumere, etu nna nna ha si wee kọrọ anya m akụkọ bụ anyị nwa bụ Oru Damish bụ the eldest among all the uncles, the clan making up the entire village. And I was Jofo. I was Jofo. Ebe ezumike dish. That is ebe ndị ori na-ezumike. Akpatara eji wekwe ezumike ebe ezumere ebe akịtị fọm nwọdị
wetazie this Esumeri a na-akpọ in modern times. Reason bụ na anyị wabụ isi obi gboo, mana ịmago na olden days ya nwe ada enwe documentary evidence. Ọ nwa si n'ọnụ pụta ọba onye tatakwa ọgwa nwa onye tatakwa ọgwa nwa tupu akpa osi aga. Ọ nyanwa belụ na-abịa na be anyị awa ụlọ ọnụkụ bụ ọnụkụ kacha buru arụsị na the entire Israel as a whole. Maka na uru ụda abụ echite eze ashị bụ nwanne. Yes. All our own bigger family bụ arụsị nwoke niile dị na Israel. Olas. Echo ka nkọwa ya ọbụma na ndị mama ọfụma na ekwege ntị. Olas is from my clan. Who the oldest man in our village? Now, Olas ya o nwere ihe dị mara Esumeri. Ndị be anyị adana egbu agụ. Etu a nọ, enwe m ike ize ogbu agụ. Anyị nwere ọdụ Sunday ma ọ bụ na bụ the letter igbu agụ na our own Esumeri. You know why? Maka na ọgba agụ ka ya bụ arụsị anyị anwa ji apụ. Ọtago? Onye batara eji nwa agụ Olas. Then etu a ka ọ dịkwu na arụsị ọzọ a na-akpọ nkwụkwọ ụra Esumeri. Nkwụkwọ ụra Esumeri okwu awa clan na-efie n'ime ọnụkọ ime nne ụmụnne anyị ndị gbanaziri another village. Na-esikwa na another village ya nwa bịa na efe mekọrọ ha nwa bụ ofu ya. Mana ọ bụrụzie na onwere onye ọbụla nọ n'ọnụkụ anwa n'ebe anwa ha si gbanala ụka na Oraifite ka a gbara wee bịa na-enye ya bụ arụsị nri. Onye bụ okenye na be anyị a ga-enyekwu ya nri. Ịghọtara ya? Maka na anyị na ha bụ nwanne. Na mana that one anyị nwekwara ọzọ a na-akpọ anyị nwere Olas, anyị nwere nkwụkwọ ụla, anyị nwere grafia ogwugwu ọna bụ nwunye Olas. That is ogwugwu ọna bụ nwunye nkwụkwọ ụla. So these three great deities bụ n'ọnụkụ anyị ka ọ dị. Ọhịa anyị ji karịa mba. So na anyị nọbụ and ihe a bụ arụsị eji wee Olas bụ arụsị eji wee nụ ọgụ agha Abam. Ịghọtara ya? Maka na anụrụ ọgụ agha Abam. Ndị agha Abam abụ ndị saịdị abịrịba abịa alụso obodo ọgụ wee chụpụ ụlọ ka e wee bichie. Ụfọdụ nkwa ndị agbata obi goro ha. N'odu oge agha Abam a ka anyị wubere ya bụ Olas for protection. Ịghọtara ya? So mana ụfọdụ ụmụnna anyị n'uto dati agha abịa na ụfọdụ gbaa ọsọ gbada ada na place mana ha ka mana ha wụ ụmụnna anyị. So n'uto na anyị nwawa obi anwa ndị nshi na-abịa na be anyị ka a na-akwụsị asị obi ebe a na-abịa ezu ike. Even mgbe ha mesịrị anaba wee debe ọfụfa, ọ bụrụ na eje ebe ọ bụla a na-asị gị jebe ebe na-ezumike nshi be a na-akpụ ala. Ịghọtara ya? Na emesịa ihe njikọba ahụ ka abụ ka iweghọta ihe menụ. Emesizie Diokpala nwụọ n'ihu ndị ya, o wee baa n'ihu another clan a na-akpa Adum. Elugbo another clan anwa Adum nọkwa afọ ebe long time nwụkwa n'ihu ndị ya, o wee shift otu another clan ọnọdụ ya na. Ịghọtara ya? So ịkọwa ya bụ na Diokpala bụ the kingship. Maka na o nwere ebe ọ bụla ndị mmadụ si ndị ọbụla si gbasaa. O nwere ebe ndị si gbasaa. Now Diokpala anọ na ngwu. Diokpala anọ na ngwu bụ onye maintain kwara the obi of the larger family. Nweziri ike emesisi ọ gbasamazie. Etu a mbụ first son from my lineage. Enwere dynasty. Ndị abụ niile ye my son ga-anọchi. Diokpala of my son ga-anọchi. Efuge etu aka o si aga. Now ihe ọ pụtara wee you prince. The olden days
mgbe gọọmenti a bịara na saịdị Anambra anyị yana na mpaghara ala Igbo niile, a na-enwe ubis bụ sọb ọtọnọmi dịrị onwe ha. Gbanwa jeneral igwe adịwebara oge nke atọmpera ka etiziri iwu na obodo niile nọ na South East ga-enwerịrị ọfịshal igwe not n'obi ọbụla nọ n'ugwe obi ọra na owe obi ha nwee their own throne, nwee their press. Ịghọtara ya? Etu aka ọ dị. So obi ọbụla bụ aka ji ọfọ, and the obi ọbụla started from Diokpala. So ọ bụrụ na emere Diokpala, ebe a na-ewu Diokpala obi the sub enwere obi and sub obis and sub obis. Ịghọtara ya? Ka akọwa ya etu esi ghọta ya. So once na family nwoke ọbụla gbara ngwuru biri, Diokpala ọbụla nọ na that family bụ wakaji ọfọ nke ya family. So for the virtue of gịnwa bụ Diokpala ngwurube nna gị iji ọfọ, once nna gị nọ, maka na nna gị bụ ide wuru dada ezinụlọ, ọ nọrọ ya ịma amata ihe nna gị na-eche edi gị. Ọ na-eche edi so many responsibility. Ọ na-eche edi so many responsibility. Those responsibility ahụ ọ na-eche edi bụ whether spiritual, financial responsibilities or they shared as the head of the family. Etu Anna she shared those things when Na is not around anymore, or maybe that Na Adechaba go weak to shoulder all those stuff, both financial and spiritual stuff. Diokpala steps in. Oh, yeah, but I'm calling out so now I'm na ndị Anambra mere introduce maka na Igbo bụ isi Anambra bụ isi Igbo. So mgbe ọ na m kwuru ndị Anambra isi understand Anambra bụ isi Igbo. So wee mee introduce Diokpala ship, kpatara na Diokpala mgbe ahụ ọpụta o jere onwe ya gbaa bọyị ka o kpataba ego n'oge ka o wee nye aka nyere ezinụlọ ya ka wee zụọ ụmụnne ya. So ọtụtụ Diokpala dị iche iche nwere bọdị, mana o nwere ike nna gị nọrọ, o nwere ike nna gị a na-eshi ya ọ dịzie ka the burden of spiritual burden and the physical burden na-eshi into two. When your father is here alive, the burden is shared into two. Your father is sharing the spiritual burden, whether you know it or you don't know it. While you as Diokpala edeghị anya n'ibido gị ahịa, nna gị abụrụba n'okenye, ijezi aka na-ezite ego eji akwụrụ ụmụnne gị ụgwọ akwụkwọ, ịbata asị gị na rufu na-eri ike eriki, jebute bọndụl sink dozie na-eme one or two ihe ndị ị na-enyegasị aka na onwegasị na aga agba fensi na aga adonye geti. Ihe ndị ị na-eme na-enye aka na-akwụrụ ụmụnne gị ụgwọ akwụkwọ, ya helping your father to share the financial burden maka na ike akwụgba gị. Now ndị Diokpala o nwere ike mgbe alụ nna obisizie ndụ nwụrụ, ihe niile both the spiritual burden and financial burden adazie n'isi, maka na mmụọ kwesịrị ịda agba gị ụgwọ mgbe ya fada nọ, ama ahapụ gị nna gị gbawa gị ụgwọ. Example, o nwere mmụọ nwere ike ịda agba ụgwọ na ngwuru maka ihi na na-ekwesịrị na ngwuru ọbụla nwere ọfọ, ngwuru ọbụla kwotuni ngwuru ọbụla nwere ọfọ. Family nwere less ọfọ ga-enwerịrị ọfọ anangwu ejido ngwuru anangwuru anwa, mana enwere ike emesizie nna mụta nwa, nwa mụta nwa, nwa mụta nwa, ọ dazie n'aka nna nke eriri eri, o perozi attention to ọfọ anwa, enwere ike akwasịzie ndị ya ọkwapụta ihe niile ndị a jesuo ọkụ. Then enwere ọfọ ndị ichie, family ọbụla nwere ọfọ ana na ọfọ ndị ichie eji kwanya mgbe gburugburu, mana ụfọdụ family nwere ike asị na onwere ihe ọ bụ maka na eriri eri ọkwafu ihe niile mgbe akwasịrị nna ya nke na-eme omenala, destroy everything. O destroy chachi ihe niile ahụ, mana ọ gbọrọzi na mgbe ahụ o destroy those things na ọnọzi helpless, na ọgbụgba ndụ niile ndị nna ya
kenye nwa dị prezentịrị ịchịkọta ya bụ ezinụlọ n'ọgbụgba ndụ niile anwa ndị nna nna ya nwere na ọ ga-adịrị ezinụlọ a na mma na ọ ya elewu ha n'ọkụ na ọ ga-ajụ ha n'okwu oyi na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na ngwurube ha ọfọ ọma niile ndị nna nna ha gọrọ ka o buru megịrị je tụfuo so nna nwere ike tụfuo ihe na-eto a na-amaghị ama ọ na-enye nsogbu o nwere ike otu mgbe butere nsogbu dị iche maka na mgbe ọbụla ị mebiri ihe ọdịnala ọ bụrụ ozugbo a ka ọ na-awa n'afa ọ na-eji nwa ya dị ka kerezin enwere ike obidogodo na-efu ma aka ntichasị from ndị onwe ike adị ndụdị ọya daba ahụ ọdara ya o nwere ike omesizie nwụrụ den mana ọ nna gị ka a na-agba ụgwọ mgbe ahụ maka ihe anwa ihe nna ya anwa o mebiri o pere attention to agbawanya nwe ụgwọ agbawanya nwe ụgwọ anyị agbaghị nwe ụgwọ mana mgbe ọ bụla a chọrọ nna gị agha afro responsibility bụ gị adago n'isi gị elụtara m ka m si bido mewe ọdịnala mgbe nna m dị ndụ nna m mechalụ na ọ na-eje nnukwu ụka mana emesialụ ya nwere onwe mgbe ọ bịachidazie ahụ and anyị mana ihe kpatara ahụ ọ dara bụrụ maka ihi na ọ kpochiri na ya eme ụfọdụ ihe n'uche nke na ihe ndị ahụ ihe ndị ọgọ mmụọ mgbe o bido nweta bụ lala eso gwa m wee yọọ mụ na ya bụ si m nwa m na by Disemba 30 ya anwụ ọgwụ ba 12 years ago na mma enyi ya nkwado na ọ chọrọ igote ewu ka e wee mee nke nkwetara ya ọpụta ka mụ na ya kwụchara ihe olulo about a month or two onye dazie nnukwu ahụ nke ọ yawaziri wee nwụrụ so ọfụchiri ruo that December mụ na ebe mana mgbe ọ nwụsịrị ka m bido chọwazi ihe na-eme m because all this obvious na something is wrong somewhere wee gbaa aka nyi wee jere afa agba afọ ihe ize agba n'afa kere ọfụ ọ bụrụ na ọfọ nna m tufu ọ gwara m nsogbu m mgbe ihe mekọtara owe jụọ ya nna m mụ na ya nọrọ na ihu frontage our sit out o wee rụkọ ọrụ m etu o si wee tufu ọfọ nna ya nyere ya na onye awụ onye kwesịrị ịnọchi n'ọkwa na obi nna ya na-esi ọgwụ na-enye ndị mmadụ ọgwụ na-agwọ ya dị ka dibịa ọgwụ ihe ndị ya mere mana na-etufuru ya ọfọ mana mgbe ọ na-agwara m ya eri m front and back so enwere ihe mfụrụ ya mana mgbe ahụ ọ nwụsịrị o nwezi ka ihe si wee ji n'afa wee na-asị m kere ọfọ na ọ nwere ọfọ a na-ekwu maka na ya famili finally ọ bụrụ ọfọ nna m mma kwesịrị iwe ọfọ nna m otufu wee wachi ya bụ ọfọ ihe m na-achọ ịkọwara gị bụ na na-enwere ike responsibility nna gị ka dị ndụ ịghọtara ihe nna gị mere gị onye nna ya dị ndụ bụba aṅụrị ịghọtara gị mara ihe nna gị na-echi tiri mgbe a chọrọ dachi ya fada afro maka na a na-asị na ndị Igbo na-atụ isi na nwata biri ụlọ okele mmụọ mgbe ahụ ya fada is no more you are now the heir because you are before when your father is alive you are heir to the throne of eziokwu as the first son when your father is no more you are the king ike niile dị gị n'aka ọfọ dị gị n'aka the kingship dị gị n'aka maka na ịbụ onye eze ka m kọwara gị ihe ghọtara na Diokpala ị na-afụta family as a just small family imagine na ya family bụ recognize obi ịmara ihe Diokpala bụ na when the old obi who a king in his own domain pass it on the Diokpala will assume the stool of his forefathers. Etu aka ọ dị Diokpala ọbụla bụ king bụrụ onye nchụaja n'ọnụ na famili ya so mana dịka nsi gwa gị na-akpọrọ ndị mmadụ ọrụ dabam etu ọ bụla etu ndị anyị si asụ ya na-akpọrọ ndị mmadụ ọrụ in different categories yes ewu king bụrụ onye nchụaja na ya own family mana o nkwado ndị ọzọ ya kpụkwaziri ọrụ dịkwazị ha ya nke oke ọfọ ka ha sa abụọ the entire town ọ ga-asa abụọ the whole Igbo race and beyond ịghọtara ya ọnya ka anyị si na-ekere ọrụ eke ọ bụrụ etu esi kpọọ gị ka esi kpọọ onye ọ nwere ndị agbọrọ ha bụrụ ndị nchụaja fọ ezinụlọ ha so na anyị ụdị Diokpala ọtọmatikali iburu gị aka ji ọfọ ngwurube nna gị ịnwekwa dị ike ịnwekwa dị aka ji ọfọ ngwurube nna gị enyekwa gị greta ọfọ ka ị bụrụ aka ji ọfọ obodo ka ị bụrụkwazi onye nchụaja karịa ịghọtara ya so o nwere ndị nwere double portion mana ana m achọ ịkọwara ụfọdụ virtue na-ewu Diokpala ewugo aka ji ọfọ eburugo onye eze maka na ike dị n'aka ịghọtara ya onye a kpatara na eburu Diokpala the sharing
ọ bụrụ na nna gị ekere ihe mgbe ọ dị ndụ ike niile jiri n'aka iwepụta the sharing formula mana echefukwara ị na-eshi a ike niile dị n'aka mana try ya ka ị balansị ya ihe niile ka ị ghara ịdị nnukwu aja ukwu maka na ịnọ ka nna ịnọ ka eze to ụmụnne gị ndị ọzọ so you try to balance things as an upright king ị kwesịrị ịbụ so mgbe ị na-eke ike na selfishly mee etu ị kwesịrị ime dịka onye nna ya na onye eze ndị bụ ezinụlọ ten nke ọzọ ọbụla diọkpara ọbụla ji ọfọ ngwurube nna gị ọnya mata ụfọdụ wee ike isi nwaanyị ndị diọkpara ji anachighị azụ ụfọdụ n'ime ha na isi eke by ratio na ndị diọkpara na-abụkarị ogbenye ee nke bụ eziokwu na ọ bụcha na enwere so many things factors yes nke mbụgoro bụ na diọkpara ọbụla nwere too much financial burden ọ nwere ndị diọkpara kpatara ego n'oge mana ha jere aka wee zụọ ụmụnne ha mgbe anwa ha bụ too many garbages inye aka ịda azụ ụmụnne na akwụkwọ ma school fees ma all those things ma iche a ga-eme anya thinking about the well-being of the siblings sometimes na-eme dị ụfọdụ diọkpara ha ma adịzi focus build on their vision ihe a ga na-think is ewu the other things ha bugasị problems ụmụnne obu o nwere ike ime ụfọdụ n'ime ha ka ha lose focus nke a bụ ofu nke abụọ na-adị responsibility for ihe a ndị mmadụ na-ekwu bụ yes ndị mmadụ na-ekwu ya yes ị na-anya by ratio is fact ọ na-adị nnọọ ka asị na ndị diọkpara na-adịkarị ogbenye nke abụọ bụ rudimentary bụ na ụfọdụ diọkpara achịkọtara ọnụ marụ na n'ọnwa tabiri ụlọ kere mmụọ marụ na ọha nwa bụ the spiritual head if their father is no more ọha nwa bụ onye kwesịrị ịda communicate to the ancestors na-enye account about the progressiveness of the family. Agwara m gị na ihe kpatara ọ na-abụ ekebe ana nwere ihe a na-akpọ otiti abịa dị diọkpara abụ otiti abịa bụ na ana diọkpara ya aka that family old family house belongs to him. However, ọ ma achụsụ ụmụnne ndị ọzọ ma ndị nwoke ma ndị nwaanyị onwe onye rụtara ụlọ onye a dị privilege ịghọtara ya so ihe m na-ekwu diọkpara ịbụrụ diọkpara esikwara ka ị gbasa ụmụnne gị weekend iwu na ha ga-apụrịrị by fire by force no onwe nwaanyị nụtara anụta ọnụ ya adịrị ya don't listen to your wife ị nụrụ anụ no matter how beautiful ọ dị one of share we are talking about your family inheritance so your father your wife mouth is not needed ịghọtara ya isi na ka onye akụ m na kere nke mmemme ọ nwere ihe gbasara ya na ọnwa ya nụrụ anụ ka ọ bụ ịghọtara ya so ị ga-eme were ịfụnanya look at your siblings as na ha bụ na-ebu nna to all of them ihe eji eme ka ana diọkpara ka bụ na ekpata na adị eji enwe otiti abịa bụ na that's your inheritance family house is solely yours then ana ndị ọzọ should be divided ịghọtara ya yes but that some family house ahụ bụ na that family house remain family house maka na o nwee one of any of your sisters ndị nụrụ di mesịa nwee problem na be di ya ọ ga-anatakwa be nna ya and gị nwa bụ diọkpara must provide ebe ọ ga na-alahụ ịghọtara ya and their mother ọ bụrụ na ọ ka dị ndụ ọ ka ya ebi na family house ịghọtara ya and the other things and nke ọzọkwu nwa di ya na bụrụ na ya ugwu daize nwa nwanne gị nwaanyị jere di mụtara na be di ya enwee ishu ọkwa gị wanye enye ya na ịghọtara ya ọ bụrụ na onwe nwanne gị nwaanyị mụrụ nwa n'ụlọ a ga na-atụkwa anya n'aka dịka onye nna ịbụ ịgbakwa mbọ fụ na onwe ebe a kpachara anya ya lụọ ụlọ maka na ọsọ chụwa nwa dị ala ọ naghị ikwu nne ya ịghọtara ya ọgwa gị nwa bụ nna ka a ga na-akpọ so eji nnukwute ọfịs mana ihe mere ụfọdụ diọkpara ji anachighị azụ bụ na ha ghọtara this exalted position enyere ha ịghọtago na ụdị na ha ga-abụ onye ọnụ ga na-ekwuru the mouthpiece between the gods the ancestors and the family so gị nwa diọkpara yes gị nwa na-ene m anya diọkpara yes ịbụ na diọkpara ọkụkọ idugo diọkpara ya awụ diọkpara dị very smart ma ihe ma ọlụ na eri anụ when was the last time i were ọjị wapụ ọjị maka that ngwurube nna gị na ọ ma ajụwu n'oyi na onye kpọgburu n'ọkụ when was the last time ị bịara gọrọ ụmụnne gị ọfọ ma ndị nwoke ma ndị nwaanyị kwuo na ọmaka ya emere ha ịma ọrụ ọbụ gị bụ nna ka ọ diọkpara ọkụkọ ka ịbụ when was the last time ị kpọrọ ya ancestors ndị were ngwurube nna gị ịghọtara ya
ndị tọrọ nta na ngwurube nna gị chere ngwurube nna gị nọkọta daa n'elu. The gods of the land and their ancestors must be celebrated. Ịghọtara ya? Maka na ya bụ ọbụ onye bụ ya. So etere m ụfọdụ ndị ọkpara aka ji etichasị ha bụ na ụfọdụ n'ime ha bụ ndị ọkpara ọkụkọ. Ịghọtara ya? Ha mara ọrụ dịrị ha maka na ị kwesịrị ide exercise that your power. One, as a spiritual head, as a priest. Onye kpatara na agba ochie na ndị ọkpara ọbụla na-ada ewere eje chedo n'ụlọ ebe temple. Ndị ọkpara ọbụla ihe eji eme ya na ndị ọkpara ọbụla with greater responsibility and they only need more blessing in order to be able to carry out the functions. Ọ bụrụ na ndị ọkpara abụrụ obere ihe. Now, gị nwa ndị ọkpara bụ as the spiritual head, as kinship of that family. Kelo, when was the last time ị assume your position? Kwubi okwu tie ọfọ na kwuo okwu ngosi n'isi ụmụnne gị ya na ezinụlọ be nna gị. When was the last time? When was the last time you communicated to the gods and the ancestors? When was the last time? Ebe ọ bụ na ibere onwe prodigal son, you are not connected to your ancestors. You are not connected to the ndị warụ gburu be nna gị. Father, you are not even connected to your late father. You are not even connected to the ndị ichie, ndị nwere ugwula, ndị represent. Now, how do you think that you will progress? You will not. Maka na na-agba aka achụ ihe na-ata alụ. Na the spiritual work you kwesịrị ịda alụ for the family, for the benefit of all, you are not doing it. So for that reason, onye amatara ụfọdụ n'ime ha, because of na ha dị emere ihe dị n'ọfọ, enwere ike ịkpọrọta ha village. Enwere ike ịkọrọ their business. But I can tell you, na ọ bụrụ na iwe dị ọkpara, nna gị nọrọ, ị mara ihe ọrụ ga ebido. So you don't brag now, because nna gị nọrọ, nna gị is still sharing the spiritual aspect. Yes, man, actually, I want to talk to you. I can tell you that the spiritual burden and financial burden rest on you. So here now advice say you come back home. In that no. Now there's no man ma we begin one ama. In that way your ancestors. Were oji. To bro haja gwa ha na no bro ngwa mere onwe udi ọkpara. Mana ebe ọ no gbasara ọgwụ udi ọkpara ezuru na ha biko. Ha ekwana ka gwuru a hụgbuo oge n'ọkụ ma ojugbuo oge n'oyi. Kwuo mara isi gị na isi ezinụlọ gị na ụmụnne gị. Na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be ụlọ. Na ihe ọma ga-emere ụlọ. Na ụlọ ga-apụta ihe. Na ụlọ ga-adịkwazi ka echi maka na echi adị agwụ agwụ. Ịgọchi ọfa yọọ ndị ana ha bido ha nyere gị aka ka ị dị successful na this high office enyere gị. Kaba arụ jee wachi ọfọ ada ngwurube nna gị. Every family nwere ancestral ọfọ. Mana ofeke maybe nna mụtara nna aha ji etufue maka na erie front and back. Ibụla mụkọrọ ha maka na etu esi wee saa ya isi ka o ji wee daa. Ịghọtara ya? Ọ nwere ike so na ndị jedo akwụkwọ ruo na akwụkwọ akụzibere ya maka chi ndị ụkwụ ọbịa. Ọ bataji were ọfa enye mafuo. Go and restore that offer. I will help you ma ọ bụrụ dị serious. Ị wachi ọfọ be ngwurube nna gị, wachi ọfọ ndị ichie. Bido medowe ihe ị kwesịrị imedo. Bido medowe ihe ị kwesịrị imedo dịka onye isi ezinụlọ. Wakwa aka gị ọtọ. Imegidere nwoke, imegidere nwaanyị. Ọ bụrụ na akpọọ gị ịnọrọ n'isi imeki peace between you and your siblings, ma ndị nwoke ma ndị nwaanyị, kwuru n'eziokwu. Ịgwakwana ka nwaanyị ịnụtara anụta tinye ọgbaghara n'etiti gị na ụmụnne gị. Kwuru na justice. So n'ụzọ dị etu I can tell you na the gods of your land, ndị nna nna gị tọrọ ntọala ngwurube nna gị ga-akwụdoro gị mee ka that high office enyere gị dịka diọkpara ka ị nọka ya nka and ka ị nwee ihe akwakwuru ihe enwe. I can tell you na o nwere ndị diọkpara medoro ihe ha kwesịrị imedo, but I can tell you na diọkpara ha bụ na-abara ha uru ife ọma na-eme na and na ha wụ diọkpara mana ife ha ya eri adakọ ha. So ihe na-ekwu bụ na ọ bụrụ casted on stone na diọkpara ọbụla na agụụ ga na-abịa. Diọkpara ọbụla agụụ na-agụ ịma na o mebere ihe o kwesịrị ime. I can tell you. Mmadụ niile ama adịkwara iche o. Ịghọtara ya? Mmadụ niile ama ahụ milionia. Yes. Mana 3 square bale is compulsory. Maka na Chukwu nna nke igwe enwere ubi. Ụmụnnụrụ nke igwe ụmụnnụrụ nke igwe enwere ubi ma ọ bụ ọba. Mana Chukwu nna nke igwe na-asụ ha nri. Talkless of ogige bụ mma nke ndụ bụ mmadụ. So na 3 square mile is a promise.
mana wepụ aka n'ihe ọbụla bụ ụrụ, wepụ aka n'ihe ọbụla bụ alụ, wepụ aka n'ihe ọbụla bụ ada na asọ nsọ, wepụkwa aka n'itinye aka n'ihe na-ebute ụchụ na ndụ mmadụ, maka na ihe ndị a nwere ike na-apịawa gị azụ, ị na-achọ onye na-eme gị, ị nwere ike sị na maka na iwu dị ọbara ka o ji na-eme gị. Mgbe ụfọdụ ihe na-eme gị abụọ maka na iwu dị ọbara, ụfọdụ ihe na-eme gị ewu because of your lifestyle and because of they have not done what is expected. Enwere disconnection between you and your ancestors. Ka m kwụsị ebe a. Ị bụrụ dị ọbara ọbụla ruo n'ụkwụ gị na-abụ na-ekwubi okwu rụba ihe ị kwesịrị ịlụ, ọ bụrụ mmadụ ga-alụrụ gị ya, igbuju na be nna gị na ime eki peace, mee ka eshọ na nwaanyị anụta na ngwuru be nna gị nke akwara akwa nke emegburu emegbu, mee ka eshọ na-emerie maka na akpapụ ogwu dị n'ụkwụ ọ bụ elu ala, mee ka eshọ na ya nwaanyị akwara akwa n'ozu maka ihe mere mgbe gboo na-eji eme ihe ekwesịrị ime, maka na mmụọ bụ na ịkpa anya m nwaanyị ime gị ịkọnkludu go the earthly visit ya ka o wee nwee ike ịba into another circle. Mana mgbe ị hapụrụ ịkwa ya akwa all through complete funeral and the rites ka e ji asị mmadụ bye bye jee nke ọma ogwe onwe nwee ike banye in the next circle. So mgbe ọ bụla ị kwụwara nwaanyị a nụtara be nna gị akwara akwa na ịtọ, ọ ga-akwụwada famili na ịtọ maka na obi adịrị ya mma, ịghọtara ya, maka na eme nwata emere ibie obi adị ya mma. Ọgwa nna onwe nwaanyị bịara iji edi na be nna gị, gị nwa bụ dị ọbara kwụba aka gị ọtọ, etikwana aka n'imegide nwaanyị bịara iji edi maka ikwubi okwu, maka o nwere onye obi na-eri nke ọjọọ. Kwụba aka gị ọtọ na dị ọbara ya bụ amahụ wu n'ọkụ majụ wu n'oyi, ihe ọma ga-emere gị, ndụ gị ga-adị. Ezigbo dị ọbara ọ na-akwụbara aka ya ọtọ na-ebikwa ogologo ndụ. Kwụba aka gị ọtọ, itikwa n'aka na-ese ka imegide nwanne gị a ka iwe kpakọrọ ana ya, itikwa n'aka ya. Live an upright life and it shall be well with you. Ọ ga-adịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Sọnde 9 AM n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ekwuo m okwu ngozi ka ha rabụ ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Nyekwazi amara Chineke n'isi ndị Friends of the Temple and Children of the Temple na ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, our fans all over the world. Akpọkọ ụmụ Chieke na mmụọ niile na-eri oke na eke, ụnụ gọzie ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu na ndị niile ga-anụ okwu a unu si n'ọnụ nkwuo n'ụbọchị taa ma tinye ya n'ọrụ, ma ndị niile ga-eshia this message. A sịrị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ọbụla sịrị ka o mebe ụnụ na ọ karịrị ụnụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, akpọkọ m all the forces of nature ka ha mebe ndị dị etu a na ha karịrị ha. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ya gazie ọfọ.